Ndị Umunta Royal Family nke Enugwu otu Aguleri emerubego mmemme 2024 Cultural Carnival ha n'ụzọ dara ụda. Ụmụafọ sitere n'ebe tere aka ma ebe dị nso nupụtara nnọọ n'igwe iji wee merube ya bụ ụbọchị. Ebe onye ụlọ anyị bụ Kenechukwu odegakwara n'ebe ahụ wee kọrọ anyị akụkọ ka o si mee. Nnamdi Ọkabue si kọwaa onye bụ odeakwụkwọ nke kọmitii haziri mmemme ahụ. Mmemme ahụ bụ nke ebidoro na ahọ 2016 bụ nke eji egosipụta omenani na ihe eji mara obodo ahụ, bụkwara ihe eji egosipụta omume ha dịka ndị na-echi eze mgbe gboo. Onye ọzọ bụ onye obodo ahụ kwukwara okwu na oge mmemme ahụ bụ Chief Obinna Ọkabue kwusiri ike na mmemme ahụ bụ nke na-eweta ndị obodo Umunta niile ọnụ, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi, bụkwara oge ha ji ama onwe ha ma bụkwara ihe na-eweta udo n'ime onwe ha, nke ha ji ejikọkwa aka ọnụ agba mbọ maka adịmma obodo ha. Site na Aguleri, aha m bụ Kenechukwu n'akụkọ ụwa ABS.